Igbo Chukwu chọrọ mma ma mee eze, ekele m ụnụ. Anyị alọghachila n'izu ụka ịkọrọ na akụkọ ọzọ n'ihe omume ufe ndị Igbo. Ọla mma. Papa. Achọrọ m ka gị na ụmụaka ndị ọzọ gezie ntị nke ọma iji wee mụta ọtụtụ ihe n'uru. Ọ dị mma, papa. N'otu obodo nke jupụtara n'oké ọhịa na ugwu ka otu nwaanyị aha ya bụ nwanne di ya bi n'ime ya. Nwanne di ya bụ nwaanyị a maara nke ọma n'obodo ahụ n'ihi obiọma ya nakwa obi ọmịiko ya. Otu ihe mere aha ya ji ede ude n'obodo ahụ bụ ka o si wee hụ di ya Amadi n'anya nke ukwuu, n'agbanyeghị na ọ gbọtọ n'ute ọrịa ọtụtụ afọ ugbu a. Ahụike ọjọọ di ya na-eme ka ọṅụ na obi ụtọ ejiri mara ezinụlọ ahụ bụrụ nke na-anyụ dịka ọkụ kwa ụbọchị. Otu mgbede ruru dịka anyanwụ malitere imechi anya ya, nwanne di ya nọdụrụ ala n'akụkụ di ya Amadi wee na-elekọta ya. Nwanne di ya jidere aka nri di ya ma gbara ya izu n'olu dị nrọ. Di m ọma, aga m eme ihe ọbụla ọ ga-ewe m ịhụ na ị gbakere pụọ n'ute ọrịa. N'ihi mkpebi siri ike o nwere ịchọta ọgwụgwọ maka ọrịa di ya, nwanne di ya gakwuru ndị okenye obodo ahụ iji nata ndụmọdụ n'aka ha, bụ ndị okenye ji ezi nghọta na amamihe nke gboo wee mara nke ọma. Otu n'ime ndị okenye ahụ bụ Nwafọ, bụ onye anya ya abụọ na-egbuke n'ezi nghọta dị omimi dịka ọ na-ege nwanne di ya ntị. N'olu dị nwayọọ, Nwafọ wee gwa nwanne di ya, amaara m ọgwụgwọ nke a ga-eji gwọta ọrịa di gị, mana ọ bụghị nke dị mfe. Ịgwọta Amadi ga-ewe gị ifote ajị site n'Afụ-Ọnụ Ọdụm nke m ga-eji siere ya ọgwụ mgbọrọgwụ. Obi nwanne di ya wee lakpuo ya n'afọ, ma n'ihi mkpebi siri ike o nwere ịgwọta di ya nakwa ịhụnanya o nwere n'ebe ọ nọ, nwanne di ya kpebiri ịzọpụ ụkwụ gawa oke ọhịa iji fota ntutu sitere n'Afụ-Ọnụ Ọdụm. N'ime oke ọhịa ahụ, akụkọ niile ndị obodo kọrọ ya banyere ọdụm wee jupụta uche ya ma mee ya ka ọ tụọ ụjọ. Ọtụtụ ụbọchị wee gafee ma bụrụ ọtụtụ izu, nwanne di ya wee na-aga ije abanye n'ime oke ọhịa ahụ. Naanị ihe bụ erimeri ya bụ mkpụrụ osisi ndị ọ na-aghọrọ n'oke ọhịa nakwa ịdị ike nke mmụọ ya bụ nke nyere ya ume pụrụ iche. Nwanne di ya zutere ọtụtụ anụ ndọgbu mana ọ tụghị ụjọ ọbụla wee gbalaga. Ọ gara n'ihu chewe uche ya n'ihe kpọtara ya n'oke ọhịa ahụ. Otu mgbede wee ruo, dịka ọ nọ na-ezu ike n'akụkụ mmiri iyi, o zutere otu ikwikwii nwere amamihe pụrụ iche. Ikwikwii ahụ wee lekwasị nwanne di ya anya n'obi ebere ma jụọ ya, kedu ihe mere iji aga njem abanye n'ogbe ọdụm bi na ya nwaanyị a? Nwanne di ya wee kọrọ ikwikwii ahụ ije ụwa ya. Ikwikwii ahụ wee kwee n'isi ma gwa ya, njem abụghị naanị obi ike ka ị chọrọ, ị ga-enwe ndidi na nghọta. Agakwurula ọdụm dịka onye iro, hụ ya ka enyi gị, ị ga-enweta n'aka ya ihe ọ bụla ị chọrọ. Okwu amamihe ndị ahụ ikwikwii ya kwuru ka nwanne di ya zọrọ n'obi ya wee zọpụ njem gawa ịchọ ọdụm. Oge o rutere n'ọnụ ọdụm, ọ nọpụrụ anọpụ n'ebe dị anya ọtụtụ izu wee na-amụ akparamagwa ọdụm, nwee ndidi ma chere oge ziri ezi ịbịarute ya nso. Otu mgbede, nwanne di ya wee pụta n'ihu ọdụm na nkwanye ùgwù na obi ike. Ọ gara nso ọdụm ahụ fọrọ ntutu Afụ-Ọnụ ya ma jiri nwayọọ pụọ wee lawa n'ụlọ ya. Oge ọ larụrụ, ụzụ wee tụọ. Ndị obodo wee haziere ya ememme iji nabata ya. Ndị okenye wee chie ya echichi Ogbuagụ. Nwafọ mezuru nkwa ya ma jiri ntutu Afụ-Ọnụ ọdụm ahụ sie ọgwụ mgbọrọgwụ nke gwọtara ọrịa di nwanne di ya. Nke atọ m iche. Ndị okenye na-ekwusị, ndidi bụ igwe ntụghe nyere ọnọdụ ọjọọ ọbụla. Nke ahụ bụ eziokwu, papa. N'ebe a ka anyị ga-achịsa ọwa n'akụkọ nke taa. Ọla mma, anyị ga-alawa. Imeela, papa. Imeela. Onye ọma m, tutu ruokwa n'izuụka ọzọ. Ka emesịanụ. Ka emesịanụ. Ngwa kọba n'ọba soshal midia chanel anyị ugbu a. Gosi anyị na ị hụrụ ihe anyị na-eme n'anya, depụtara anyị uche obi gị, ma nyere anyị aka kesara ya ọha na eze. Daalụ sọ.